Ihe ọgụgụ Nzukọ Nsọ Katọlik. Ụka nke atọ n'oge olileanya onye nzọpụta, afọ nke mbụ. Ihe ọgụgụ nke mbụ. Ihe ọgụgụ e wetara n'akwụkwọ onye amụma Aịzaya, isi nke 35, malite n'usoro nke mbụ ruo na nke 6, gụnyekwara usoro nke 10. Isiokwu: Chineke n'onwe ya na-abịa ịzọpụta unu. Ka ọzara na ala kpọrọ nkụ ṅụrịa, ka ịchakịrị ala ṅụrịa mịpụtakwa okooko. Ya mepụta okooko osisi mara mma. Ya ṅụrịa ọṅụ, kweekwa ugwu aṅụrị. A ga-etuwe ya ugo etuwere Lebanon, bịakwa doo ya ebube edoro Kamel na Sharon. Ha ga-ahụ otito nke Onyenwe anyị na ebube nke Chineke anyị. Mee ka aka niile na-esighị ike gbasie ike, ka ụkwụ niile na-ama jijiji n'ala guzosie ike. Ma gwanụ ndị obi ha na-ada mba sị, nweenụ obi isi ike, egwu atụna unu. Leenụ anya, Chineke unu na-abịa. Ịbọ ọbọ na ịkwụghachi ụgwọ nke Chineke na-abịa. Ọ na-abịa ịzọpụta unu. Mgbe ahụ ka a ga-eme ka ndị ìsì hụ ụzọ, ka ndị ntị chiri nụwa ihe, ka ndị ngwọrọ wulite elu dịka ele, ka ire dara ogbi kwere ukwu aṅụrị. N'ihi na ndị Onyenwe anyị gbatara agbata ga-alọghachi. Ha ga-etiri mkpu ọṅụ bata na Zayọn. Aṅụrị ebighị ebi anọọcha ha n'ihu. Aṅụrị na obiọma ga na-eso ha. Ọnụma na ịkwa akwa ga-akwụsị. Okwu nke ose bụrụ ụwa. Ekele dịrị Chukwu. Abụ ọma na azịza ya. Azịza ya bụ: Onyenwe anyị, bịa zọpụta anyị. Ọ bụ ya na-edewe nkwa o kwere ruo mgbe ebighị ebi. Ọ na-enye ndị a na-emegbu emegbu ihe ruru ha. Ọ bụ ya na-enye ndị agụụ na-agụ nri. Ọ bụkwa Onyenwe anyị na-eme ka ndị eji eji nwere onwe ha. Azịza: Onyenwe anyị, bịa zọpụta anyị. Onyenwe anyị na-eme ka onye ìsì hụ ụzọ. Ọ na-ekulite ndị dara n'ala elu. Ọ bụ Onyenwe anyị na-echekwawa onye ọbịa. Ọ bụkwa ya na-egbo mkpa nwaanyị isi mkpe na nwamgbei. Azịza: Onyenwe anyị, bịa zọpụta anyị. Onyenwe anyị na-ahụ ndị ezi omume n'anya, bịakwa na-emebisi ụzọ ndị ajọ mmadụ. Onyenwe anyị ga-achịgide ruo mgbe ebighị ebi. Chineke nke Zayọn ga-adịgide ruo mgbe ebighị ebi. Azịza: Onyenwe anyị, bịa zọpụta anyị. Ihe ọgụgụ nke abụọ. Ihe ọgụgụ e wetara n'akwụkwọ ozi nke James dị Asọ dere, isi nke 5, malite n'usoro nke 7 ruo na nke 10. Isiokwu: Obi adana unu mba, n'ihi na Onyenwe anyị na-abịa ọsọ ọsọ. Ụmụnna m, nweenụ ogologo ntachi obi ruo mgbe Onyenwe anyị ga-abịa. Leenụ otu onye ọrụ ubi si ewere ndidi eche ubi ya nche ka ọ mịpụta ezi mkpụrụ dị oke ọnụ ahịa. Ọ na-ewere ogologo ntachi obi na-eche ubi ya ruo mgbe ọ ga-enweta mmiri ozuzo nke mbụ na nke ikpeazụ. Nwekwanụ ogologo ntachi obi
unu onwe unu, meenụ ka obi unu guzosie ike, n'ihi na ọbịbịa nke Onyenwe anyị dị nso. Ụmụnna m, unu atamula ntamu megide ibe unu, ka Chineke ghara ikpe unu ikpe. Lee, onye ọkaikpe anyị bụ Chineke guzo n'ọnụ ụzọ. Ụmụnna m, chetanụ ndị amụma ochie, ndị buru amụma n'aha Onyenwe anyị. Werenụ ha mere ihe nlereanya maka inwe ndidi na ogologo ntachi obi n'oge nhụjuanya. Okwu nke Osebụrụ ụwa. Ekele dịrị Chukwu. Mbeku. Aleluya, aleluya. Enyela m mmụọ nke Onyenwe anyị. O zitela m ka m bugara ụmụ ogbenye ozi ọma. Aleluya. Ihe ọgụgụ nke a si n'ozi ọma dị asọ nke Matiu dere, isi nke 11, malite n'usoro nke 2 ruo na nke 11. Isiokwu: ị bụ onye ahụ na-abịanụ ka ọ bụ anyị tụwa anya onye ọzọ? Mgbe Jọn nọ n'ụlọ mkpọrọ nụ maka ọrụ ebube niile Kristi na-arụ, o zigara ya ụfọdụ ndị na-eso ụzọ ya. Ọ gwara ha ka ha jụọ Jesu sị, ọ bụ gị bụ onye ahụ na-abịanụ ka anyị ga-ele anya onye ọzọ? Jesu wee zaa ha sị, jeenụ kọọrọ Jọn ihe unu nụrụ na ihe unu hụrụ. Ndị kpuru ìsì na-ahụzi ụzọ, ndị ngwọrọ na-agazi ije, emeela ka ndị nwụrụ anwụ si n'ọnwụ bilie, eziela ụmụ ogbenye ozi ọma. Ngọzi dịrị onye ọbụla na-atụfughị okwukwe na m. Ma mgbe ndị na-eso ụzọ Jọn na-alaghachi, Jesu malitere ịgwa igwe mmadụ ahụ okwu banyere Jọn. Ọ sị, mgbe unu jekwuru Jọn n'ọzara Judia, gịnị ka unu jere ka unu kirie? Ọ bụ ahịhịa ikuku na-ebugharị? Ọ bụzi gịnị ka unu jere ka unu hụ? Ọ bụ nwoke yi uwe ụlarị? Ndị na-eyi uwe ụlarị na-ebi n'obi ndị eze. Gịnịkwa ka unu pụrụ ka unu hụ? Ọ bụ onye amụma? Ee, asị m unu, ọ bụ onye karịrị onye amụma. N'ihi na Jọn bụ onye ahụ edere ihe banyere ya n'akwụkwọ nsọ sị, lee, ana m ezipụ onye ozi m ka o buru gị ụzọ gaa, onye ga-edoziri gị ụzọ tupu gị abịa. N'ịgwa unu eziokwu, abịa na ndị niile nwaanyị mụrụ, ọ dịghị onye ọbụla karịrị Jọn onye omemmiri Chukwu, ma onye dịkarịsịrị nta n'alaeze eluigwe karịrị Jọn. Ozi ọma nke Osebụrụ ụwa. Otito dịrị gị, Kristi.